ndị wonu ụmụ Igbo ndị ọma jemọnụ a na-asụ nnọọ na ihe omume anyị nke ụbọchị taa bụ oge aṅụrị dịka se wetara ya kwa ụbọchị na Isimbido telivishọn. Ndị be anyị ndị ọma jemọnụ a na-asụ nnọọ anyị abịa chịkwara dịka ya kwụrụ na akwa na mbụ na ihe omume anyị taa n'oge aṅụrị a nwere onye ọbịa pụrụ iche ọnụ mara ọfụma bụ nna anyị ukwu. Ama m ka m ga-esi wee kọwata ya maka na mbido gbafe ya maọbụ ihe ndị gbasara ya ma na chi ga-abakwa ka ọ karịrị akarị. Mana nwaanyị ọzọ na-ekwu okwu ya na-abụ Lọlọ Kristi Okonkwo onye a mara ọfụma. Biko Lọlọ, a na-asị gị nnọọ. Daalụ sọ. Imekakwa. Eke ka imekwanụ. Anọkwanụ m ọfụma, ezinụlọ gị kwanụ. Acha anacha ya. Nnọọ n'Isimbido. Lọlọ, biko kọwara ọha na eze ndị ọma na-ege ntị na ndị na-ekiri anyị ndị onye bụ ọfụma ka a mata maka ndị nwere mmasị mmata gbasara gị. Ihe nọ n'ime ya bụ na onye mbụ bụ Mama Kristi Okonkwo aka Badam ebe anọ ọkwachali boy show mgbe mụnwa nke m na-ahụ ebe ahụ original Madam ebe anọ. Ndị ọzọ na-azasa aha ya ebe a ọmụa original ya, mana achọghị m ka m bịa na-asị ka m gaa kwuru onye a ka onye m ego ka onye m nke a ka o mere m nke achọghị m. Ọmụa original Madam ebe anọ na Charlie Boy Show oge gboo anyị na-eme Charlie Boy Show ga ọmụa kụnụ n'afọ ebe a. Otu a ka ọ dị. Ndị be azụ na-akpọrọkọta agba n'ife enyi ọba zuru na ọkọwagoro na onye ọba ọfụma. Mana Lọlọ ka anyị jikere ga-adị ama maka na ọtụtụ ndị na-ekiri anyị na nkịta nwere ike ha matara onye bụ ọfụma ihe eji wee mara gị. Ike kọwatara ọha na eze ndị na-ekiri anyị ihe ị na-emekawa eji gbakara gị ihe ọrụ aka gị n'obodo anyị. Ọrụ aka m n'obodo a bụ n'ihe onyonyo. Ọ ihe m na-eme ọnya wa aka ọrụ m. Ndị mmadụ na-ekwu na ada afụzi ọ bụrụ ọkwa okwu ma bikonu, mana a na-achịgo m onwezi ihe na-eme, a na-achịgo m ọfụma. Ihe mee nyewu na eje m ọmụgwọ nje nke izizi je nke abụọ, mana kịta a na-achịtago m onwe ihe na-eme, nsogbu adịghị. Nke awụkwa nke ọ dị maka oshi awara ya gọta, mana etu amụnwa na anọ m jinji onwe ihe na-eme. Otu a ka ọ dị. Anọ m onye ebe ọbụla akpọ m ugbu a anọ m ya. Ịkpọ m na East Kristi Okonkwo na ya Mama Kristi Okonkwo anọ m ya. Nke ọrụ na aha m na ihe omeme m na nọ n'ime unu anyị ekweta. Nke izi wụ Funky Mama, nke abụọ bụ Virgin After 4, nke iwu Mama T a na-akọkwana ya akọ ọmụnwa anyị adịghị abụọ ọkwa mụnwa etu ọ dị. Imena ụsọ nna m ọma. Ndewo. Biko ndị ọma na-ege anyị ntị na-ekere ụnụ afụnanụ abụrụzi ndị basị na ngwugwu a na-atọ ọdọ metụwa ya mbụ. Ọ ka na mma na atọgo ya kịta onye ọbụla wee fụ ka ihe niile soro dị. Mana enwe ike dịka onye na-eme ihe onyonyo a mara nke ọma mara ọfụma. Nwere abịa n'obodo enwere a na-akpọ ndị kacha mkpa gbọfara a na-echi ya dịka echichi. Nwere a na-asị na member of the Federal Republic fọdụ asọ na ndị dị ọta maka na ihe a na-eme awa aka ọrụ ha ka eji echi niile. Biko enwe ike kọwatara anyị ụzọ otu isi wee bido dịka onye na-eme ihe onyonyo nakwa afọ mgbe i bidoro ya. Enwe ike icheta kọwatara ọha na eze ka amarakwa mgbe iji bido ọrụ aka gị. Ọ kafeela 20 years m bidoro. Ebe m sikwa bidowu nke ndị Yoruba. Ihe a na-akpọ m ebe ahụ Iya Igbo ka a na-akpọ m ebe a ka m si wee bido. Mama Igbo. Iya Igbo. Ha na-akpọ m oge a m na-aga ịmụ ọrụ ihe onyonyo a m na-arụ ugbu a. Na-anụ and enwekwanụ m ọga m oge ahụ Oloye bata wahala, Oloye ajere bata wahala. Ọ ya ọga m na nke Yoruba. So etu m sokwanụ no. Chere iso bata wahala
as in all bata nsogbu adịka ọ bụrụ etu asa akpị ya etu asa akpị ọ bụrụ etu a aha ọga m oge anwa wụ olo ya jere bata wahala ọ ya wụ ọga m oge a ka m na-aga onwekwa ebe m eso ha aga a na-aga Osogbo a na-aga ebe a ihe niile adụnụ ma n'oge a nọ stage ihe na-egwu oge a ọ stage so ebe niile ka m na-eso ha aga ma emechaa bakwanụ na nke English ebe a ka m nọzi ma ha kpọtụkwa m nke Yoruba ana m agakwa ga soro ha rụọ ọrụ mana ugbu a ma Yoruba o ma English o ma Igbo onwe nke ọbụla akpọtụ m ana m aga nsogbu anọghị ebe a ka m si bido wee baa na nke English so etu a ka o si wee jee ibu ebu nyere anyị na ebe a kpọrọ ọgụgụ eze ọ Chineke ọwụ ọ Chineke ka anyị na-enye eze ọnya ka m na-enye glory ịma na enwere ihe dịka na mmadụ nọ akpọ ya ebe dị ụta ya aza agbakwa na ebe dị ụta ya aza maka na nwere onye ma ebe n'imeza ya esi abịa ndị na-eje ọka mana enwere m chọrọ ịjụ ị nwere ike ịkọwatara ihe omume mbụ ihe onyonyo mbụ your first nke mbụ na mbụ imetụrụla bụ nke bupụtara gị nke onwe ike icheta na ya nke mbụ imetụrụ mmiri mere eji mara gị ozugbo dịka onye na-eme ihe onyonyo nke mbụ m ga-erikakwa o maka gịnị ebe m si wee bido wu Scavengers Kiss of Fortune ewee mezie First Lady First Lady anwawu nke m mere na-agaghị m akwụkwọ di m gaa lụọ onye ọzọ and di m ahụ may he so rest in peace ọmụ ya Ashley Nwosu ọ ya play my husband na ejeghị m akwụkwọ ya mee gịnị gaa nụrụ onye ọzọ o tekwa anya m rụcha ọrụ anwa onwe otu nwaanyị si Warri bịa si na ya chọrọ ka m soro ya gaa Warri gaa rụọ ọrụ mana ndị ya na ha na-emekọ oke nwaanyị na-aga ịkpọta nwaanyị amaghị asụ English ọ maghị asụ ihe na bekee ka ị na-aga ịkpọta akpọtakwana ya otu onye si ha ọkwa ihe ha si ya mee ka o merụ na ọ ma asụkwa bekee mgbakpọ ya n'ekwentị ka ụnụ nụnụ nwaanyị ahụ bịa Lagos mụ na ya ekwucha ya eruo Warri n'ime otu onye na-eme ya argument na mama ha asụ ma nka onye ahụ kpọm hello ma nsị ya hello my dear how are you ụka agwụla ya sị ye tie akwenye na asọ na mazị wee tie ka ndị fọrọ afọ nọ na whatever wee tikwa si ogini si na nwaanyị a na-anụkwa bekee nekwanụ nwaanyị anụwa m na-asị na ọ na-anụ bekee na ọnya ka a na-aga ịkpọta ka ọ bịa rụọ ọrụ a etu m si nwetakwa ọrụ ahụ so ụdị arụọna m ọrụ nke wụ mmanwụ ike icheta nke ọwụ awụ mana otito niile ewu ebe aka Chineke maka Chineke bụ onye na-eme ọwụ mmụọ ọ etu o si wee dị mana kamgbe ahụ ibidokwa n'ime ya bụ ihe ome kamgbe ahụ ruo kịta enwere ike ịkọwata ihe dịka ole asọ gbakọ ya na ruo kịta enwere ike ịkọwata ole ọ dị n'ọnụọgụgụ ya bụ mgbe ibidoro ime ihe onyonyo mma ngụtụ ya maka ma m ole m nwee ike ịgụta nna ugbu a mmadụ bịa ya akpọ m jụọ m ebe o si akpọ m a na-akpọcha m ma US kpọ m ma France onwe ma London mommy mama tim si ọ gị nwa anyị na-elekwa onyonyo gị ugbu a onyonyo gị ka anyị na-ele nwaanyị ị na-anwakwasị ha Chineke wee sị na ha emekakwa nọ Chineke wee sị etu o si wee dị mmanwụ ike mgba gị na aga m agụtafụ ya mba mmanwụ ike gụtafụ but ama m na-emeela m ọ ya akagonu ka anyị rapụ ego ya agụ maka ama m na ọ ya agafego ebe last year afọ gara aga ndị city people ha nyere m award nwekwa another
another country again. Mom, echefu ne ma ha nyekwa ma award. So nsogbu anọghị. Ihe m n'ugbu a wụ director, producer, EP nke ọbụla nọ ha cheta Kristi Okonkwo adịna m ohere adịna ha kpọ m n'ọrụ anọ m ya onwe ebe akpọ m aga m agacha ha niile anọ m ohere adịna ugbu a ihe m chọrọ ịgwa ha ọwụ obere ihe ma gị nwa nọkwa ebe a oge adịla oke mana inwe ihe gbasara ime ihe onyonyo ụfọdụ ndị a na-aghọta nwa achọ m ọ dị ofere ya wụ onye pụta ọbanye enweghị ike kọwatara ọha na eze otu ịba ya bụ ibido ime ihe omeme otu ọ na-adị bido ya nakwa na otu esi abụ ya ihe onyonyo anụnwa omimi ya onye ya enwe ndidi ọ bụrụ na enweghị ndidi onye ga-enwe ndidi maka onye enweghị ndidi ọ ya nọnwụ ụfọdụ ị ga-anọ nnọọ ịgụchakwa akwụkwọ gụcha ha sigo ya action ihe nye na-egwọ afọ mana ị were ndidi na akọ na uche na ihe niile dosa obi gị n'ime ihe ị na-arụ n'ịma na ihe a ka a kpọrọ gị ka ị bịa mee ga-ewere obi gị dosa n'ime ya ị ga-enweta ya ị ga-arụta ya ọsọ etu a ka ọ dị so ihe nọ n'ime ọrụ anyị anụwa ihe onyonyo anyị anụwa nke izi nsọpụrụ nke ịbụọ ndidi ọwụ ihe ọwụna na onye ọwụna gwara gị ga-ekweta ga-ewewe iwe ga-amasị ha ọgụ ọwụ ya ihe onyonyo achọghị dịdị ugbu a nụwa ihe a ji eme ihe onyonyo ọrụ onye ịbụọ kọ ịtọ a na-eme emechapụghị ihe a na-eme nsogbu adịghị dịka mbụ anyị ebu ihe na n'ubu na-eme ihe onyonyo na-eme ọ dịghịzi ugbu a nke ugbu a ziwu nwayọọ ọ dị mfe ihe onyonyo anyị aja esezi anyị ọmaka nke ebutezi kịta amaka so etu a ka ọ dị nna m nsogbu anọghị inyere ana mmadụ ibe gị nsọpụrụ ruru ihe ụka agwụla rụọ ihe ha si gị rụọ mee ha si gị mee enweghị nsogbu so etu a ka ọ dị ụsọ nna m o wee ụbọchị a ụfọdụ na-azụ ma Kristi Okonkwo na ọ dị ka onye ụfọdụ so na onye Yoruba ụfọdụ so na ọ bụ onye Edo steeti ụfọdụ na-asụ na onye Igbo na ụfọdụ sa Anambra enwe ebe a na-akpọfe aha na-asụ oke ihe nke ọ ga-abụ ọkpọkọchukwu manya mana ụbọchị mgbe ọ bụ na m fọrọ ka njọ ọnụ gị ọ na mmadụ afọ oji kpọọ ya ọcha ọ na-adị apụ okwu so kọwatara ọha na eze ka a makwanụ nke a na-eme eme ihe nọ n'ime ya bụ na mama Kristi Okonkwo ebe m si bịa wụ Delta esi Delta Igbo bịa Iselu Ukwu ebe a ka nsi wee bịa anyị ọcha onye na-asụ ịsọ Yoruba ịsọ Igbo sọ nke nsọ niile ngọzi Chineke ngọzi Chineke obere ihe ngọzi Chineke ọkwa ngọzi karịrị nka ngọzi karịrị nka onwe ebe ịtụnya m n'ala Igbo ma masụ maka gịnị oge anyị si ọrụ bupụrụ nna m na Lagos anyị wee jewe Ụmụahịa sikwa Ụmụahịa jewe Aba sikwa Aba jewe Enugu oge ahịa ka anyị sizi Enugu anwa wee nata obodo m bụ Iselu Ukwu ịmago na anyị ka dị nwata aka m dị nwata oge emechazi anyị achịzi na Lagos steeti ebe a ka m nọ wee mụtazie Yoruba wee mụtakwa Yoruba wee lụọ di wee nụ onye Yoruba wee mụọ nwa wee bụkwa grandmother taa awụ m onye Delta Igbo ana m asụ Igbo kpọmkwem
onwe ebe etonya m amasịrị gị ya etu si chọọ ya ma enye gị ya ọkwa ego mmanụ na ego dị n'aka ụkwụ asapụ ego ji ọrụ etu o si wee dị nna m onye Yoruba ya bụ na ndị Yoruba ka ị na-alụ oge anwa kịta azị Okonkwo ka m na-anụzi ya bụ Kristi Okonkwo o kwere nghọta kịta Okonkwo ka m na-anụzi si anyị Igbo wee bịa o kwere nghọta na kịta na ugbu a kedu ihe gbasara ihe nkiri na ihe onyonyo a na-eme n'obodo anyị ụfọdụ na-akwụwa na ihe Nollywood ha anaghị anwa ha na-eme ike ha na-emekwa nke ọzọ ha adịghị ọka ndị ọcha adịghị ọka nke dị otu ihe na-asị ọkwado ọrụ aka ndị mmadụ ka ha na-akọcha ihe niile ahịa ndị mmadụ na-ata afụfụ na-eme na were oge ha niile ma ego ha ma ihe niile etinye n'ime mmadụ pụtara nọrọ ofu ebe na-asị na ndị anaghị anwa kedu ihe nwere ikwu gbasara ihe ọ pụtara na ndị a na-eme ekiri anaghị anwa ka ọ bụ na o si n'aka ndị na-ekiri ya bụ nkiri kedu ihe bụ akpụ isi amara akpụ ka ọ na-agọba adịghị nkọ nna m gwagodu m onye ọwụ nnọọ na ọ nọ n'ụwa a na-ekwujọ ya o nwekwenye ihe a ga-eme n'ụwa anyị ekwujọ ndị nọ n'obodo oyibo bụ Hollywood ka Nollywood ka Bollywood ka ha kpọrọ ha akakwa na-eme gịnị na-ekwujọkwa ha nke anyị ihe sọ ha kwuo ihe ọwụla so onye ọwụla ya were ọnụ ya kwuo ọkwa ha nwere ọnụ ha kwuo ihe sọrọ ha mana ihe anyị ma bụ na anyị na-agbalị nnọọ nke ọma maka ihe na-eme ihe anyị na-ezi ndị mmadụ ha na-ele makwa na ụfọdụ na-aga n'ụzọ ị na-anụ ka onye asị mọmi si ya yes ọkwa gị nwa ọsọ gị were eche achị anya anyị ma na gị nwa isi ha biko ọ na m ya gazi n'ụzọ ma m pụta iro ọ nọ n'ụlọ maka na ana m eme ihe onyonyo amapụta n'iro ọsọmụmụ mba nneọma na ọ bụrụ nyanwa nke ị na-emebu mbụ ị na-eme nne dị nke ọma nne nke ọma mana ka ezi nke ijezi wee tinyewa aka na nne dị na-adịrọ mma mgbe si ya nne ọ bụrụ okwu ihe a si m mee ka m ga-eme enwe m nsogbu ihe onye ọbụla nye m mama Kristi prezent ihe a ka m chọrọ ka ịrụ ọrụ m ọkwa ego gị ịkwụrụ ana m ya ma rụọ ọrụ gị ọ na ịhụbeghị m n'ihe onyonyo ebe m na-ezu ohi asị m nwaanyị nke a ike gwụkwa ịwụ nnọọ champion sọ Chineke ọwụ nwa ọ ngọzi Chineke bụ ihe na-edu m etu o si wee dị ọkwa etu o si wee dị onwe ihe anaghị akọ onwe onye nọ n'ụwa ha ma nkọ maka ya onweghị mmadụ niile ka a na-akọ maka ya so ihe sọ ha kwuwe maka anyị nwa nsogbu anụghị ihe anyị nọ nnọọ ka anyị rụọ ọrụ anyị na-eme ndị mmadụ obiọma marakwa na ego obi a na-adị ha nwere ọgwụla ndị wonu ime na nke ọma ma asụsa niile nyere anyị obi dị anyị ụtọ nke ukwuu biko nụ ndị ọma na-ege anyị ntị ma na-ekiri anyị otu a ka anyị si eme ya kwa ụbọchị na Isimbido telivishọn oge anyị unu ejekwana ebe ọbụla ka anyị jee ṅụrụtụ nnọọ mmiri anyị ga-alaghachikwa ọzọ unu ejekwana ebe ọbụla